maka na iwe ndị wee na-eme ya bụ ive bụ na anwụchagokwanụ m 5 years ago. Ya na pastọ bụzi Chukwu na-agwọ n'ọya wee gwọọ ọya nwaanyị enyo nga enyo ọ bụ ozi ka ị ga-eji wee rapụ dị gị wee so ozie pastọ ụtụtụ Mọnde ị nọ n'ụlọ ụka, Tuzdee ị nọ n'ụlọ ụka, Wenezdee keduzie ụmụ ara bụ Chineke nye gị ka ị neta anya. kedu taịm iji egwezi ele were asụ ọgọdụ dị iyi ka ndị ọga ajụjụ kedu taịm ị nwere wee na-ewuru dị iyi ite nwaanyị makwa na-alụ ka ime n'ala Igbo. A carnal man cannot understand the things of spirit. Madam Janodan. Madam Mamman, Madam Mamman, share lady, assist. Emana, I have go 1 minute. No, we better discuss an agenda. Kaisho, Kaipatuse aka. Unu mana, I have a no galaga no way, Muiva Pugasela yeme. Ibugia, Bayale Onodo Ononuju. Na nwunye nwanne ya nwoke o wetala anyị report bayele nwunye nwanne ya nwoke ibe o wetala anyị na report bụ n'okwu na nwunye nwanne ya nwoke bụzi pastọ ka ọ na-enye nsọpụrụ karịa di ya ekwu na ọsị na ọ na-aza pastọ saa mana di ya bụ papa Ivanyi na-etinye provost ife melie bụ na anyị akpọ Chialedi ihe akpọnyite Ọnọnuju ka jụọ anyị ajụjụ ka ama na ya bụ nwunye nwanne nwoke ma ọ pịakwa. Over to you. Okay. Ọnọnuju na anyị nụlọ report nyere anyị last month enwe bịa this month ịbịa nwunye nwanne gị nwoke ahụ ọ bịakwala meeting ọ bịa meeting. Okay. Ngwa na ife melie bụ na anyị anụ onu gị anyị n'onu gị ka anyị malive na-emeni maka na ọ bụrụ mmadụ niile na ebe a kịta bịalụ meeting last month. Ngwa provost mmadụ ibe m ekene si m unu no Chialedi Ọnọnuju esekpukwa anyị m kunye na-apụtasịwa ụlọ ya asị m ka m budoro ụzọ jụọ ọra ka mmalị ma unu pụtasịkwala ụlọ ọ ka o si kwesị ekene dịrị Chukwu. Okwu a na-ekwu bụ ibe mere eme ọmụnwa wetara rịpọtụ mụnwa bụ Ọnọnuju wetara rịpọtụ a ibe nji wee weta ya bụ na ebu elekọta m ibe m ọ kụrụ m aghara ụlọ nwosị ka mba ya na mma ada ibu unu soro m wepụkwa n'ibe m na-abụ ọ dị mma ka ibu butere ya ka unu tikwara nga bụ okwu ọnụ maka na ọ bụrụ ya ka ibe abụ mebere o dowe aka na-edu ya ka mma ma ya echegharị wee rụọ nwe na-abụ na ndị Igbo si na elie me ọnụ bụkwa na-aba akwụkwọ ọ bụ ibe eriri m ọnụ nwesị ka nkọwatala unu na abụrọ m ibe mmadụ ya eji ego ya jee mba jee rute nwunye ya mee ibe dị n'isi ya ibe dị n'isi nwaanyị na-eme £1 ebe dị mmadụ wee chụọ uchu chụọ onye mgbarụ na-abụ mgbara ịtọ mgbara ịnọ ọ na-echụsi ugboro 10 mgbara 10 wee je wee nụtụ ya o nwerekwa ụgwọ iji ndị bebe akwụsịkwala ya wee mesie ibe niile dị na ya gbaa nkwụ ya mesie wee nụbata ya anụbatazịa gị ị na-asị na bụ pastọ bụzi di gị a na-eme na ya eme anaghị eme alụ ka ọ bụ iwe sobezie pastọ ụtụtụ ịdalị pastọ ọkpọ gị ezi asaa ọsị gị salụ ya ịsa ọsị gị wee ite iwue mana ndị gị ka ị weziri debe n'azụ si na ịmarịba ọgwụ nke bụ nke na okuzie na ọkpọ ọnya avịa alụ ka ọ bụ n'ala Igbo alụ ka ọ bụ na pastọ ka nkọwakwala n'unu ọ bụ na pastọ na-anụ ya ọkọwala anyị ya bịa kọwa anyị ozugbo ọ bụ na pastọ na-anụ ya ka ọ mezi ibe dị na ya ha fụta ka ọkọwala anyị na pastọ na-anụ ya ka ọkọla bịa n'ala pastọ kwa ngọ onye anyị ego anyị walụ na nwayọọ biko na-etinye
etinye na-etinye nwa ada ka ebo ekenekwanị m unu ekwusikwanị m ibe mbụ nnọọ nwa ada ka ebo provost biko na ụmụada ekene m unu ụmụada ekene m unu biko nu wele na nwayọ na ive m nwa na-ekwu provost excuse wele nwayọ nọdụ na anyị anụgo onugo nọ n'uju ife anyị na-ekwu okwu ya bụ na m na-ajụ nwunye nwanne gị nwoke ahụ ọ bịakwa mitin taa ọ bịa mitin maka na asị na onye na-egbu egbu na-ekpekwa ọnụ ya ya ka o kwuo ka anyị mali nke anyị na-asọlve problem ngwa nwanne m ịma na ọ na-abịa abịa ọ na-abịa abịa unu ewo n'iwo mmadụ ibe m biko gbayala unu ewo n'iwo ndị dị ka a chọrọ unu dị ka a chọrọ ya ada Jizọs wụkela ọtọ ka anyị mara maka na akụkọ nwe ka o si ada ndị nwa sị na ọ na-adaba awụlị awụlị Ada Jizọs bịa saịdị na anyị na-aga anyị mara n'ive na-eme ọ sị na Ada Jizọs bụ azụ ma m nke bụ Ada Jizọs ibe ọ na-ekwu bụ na ọ bụ ozi di ya nụta anyị achọrọ praise the Lord anyị achọrọkwa ya unu ma na Jizọs anyị ekpego akpere anyị ekpego kene anyị ekene Chineke ekene na ọnya ji ndụ mụ na gị anyị awe kenezie ụmụada Jizọs anagola otito nke ya ngwa ụmụada ndewonu asị onye a na-egbu egbu ya ekpele ọnụ ya nwanne m eziokwu ịmali Jizọs amakakwani ibe nji wee kweta na Jizọs a ọ bụkwa na m kpọrọ ọ bụrụ na m kpọrọ di m asị ọ bụrụ na m kpọrọ unu di m asị o kama na ibe nji na-eme chele ka abịa provost biko nwale na nwayọ provost onye ọbụla pụkwu ibe nji wee na-emekwa n'ihe Ada Jizọs enwekwa n'ibe Ada ọzọ Jizọs ị na-akwụkwa ntị abịa provost ibe nnachi gwa gị onye ọbụla pụtalịnị ikwu okwu ya kwụla attention kwuo okwu ya agbazinala anyị egwu ọ bụ na anyị achọ anyị agbanala anyị egwu ebe biko nna ịnụ ibe na-agwa gị kọsa imere anyị ọzọ kịta onye anyị 5,000 naira ebe a ngwa bido ibe nji emekwa nne na ya bụ ibe bụkwanụ na mụ bụ Jizọs n'anya provost onye na-anatara onye kwụ ụkwụ ebe ọzọ nata anyị ego n'ala gị ịchafụ gị onye nye ego n'ala ya ịchafụ mana uche unu ụdị ahụ na-etinye uche unu ụdị respect ya na onwe unu maka na iwe nji wee na-eme ya bụ ive bụ na anwụchagokwanụ m 5 years ago meli nji wee gbaba n'ụlọ ụka nwa wee na-ejesie ike bụ na m anwụ akwa ebumuju na ọgwụ tiritisie m ive na-ebe n'ịma na-ebe wee bido nya bụ eje m ụkọ wee bụ na ive ya gbọ m ọya avụ bụ ekpele pastọ wee bịa wee kpegide ekpele n'isi m wee dịrị n'ọya avụ wee sosiekwana Jizọs ike maka na mma na Jizọs ji pastọ wee na-ata m wee desi nwoke avụ ike ka m na-akọlụ unu a na-eri nji wee jee nwoke avụ eziokwu anya nọsụkwana m ụdị ka arụ avụ ọzọ ma taa nịwa ife dị iche dị na ndụ m o wee bụkwana jelosi ka ọga m na-enwekwa nị na nna eje nya bụ ụka
nwaanyị chakwali ọ gaghị echala gị ma nwere gị trọsị maka na aga m ejiri ntị anụ na nna eje ụka maka na ụmụ a na-atali n'ọya male ive meli ndị wee sobe Jizọs jesi nwoke a bụ ike ọ bụ na ọ bụrụ aka m anwụ Baịbụl ahụ ị na-evu ọgwa isi gị kwuru adịghị sobe pastọ akwụrụ ọkwa na ndị m akwụrụ ọrọ m ya cheleni ka ọ gwụsịa ngelegwu ma abụọ dị ya n'ọnụ ụmụada na-agbani ntị okwu ọ na-ekwu sekretịrị ihe a bụkwa serious case serious case ka anyị nụ ọ na-ekwu ka ọ kpesịa ana m emeli di m ive m kwesịrị imelie kama na ive mee di m ji wee dị ka ọdụwa m bụ na ọkwa m agbagotekwa nna ya bụ ụka anọ m na kwaya ana m na evangelism ana m ezizi ndị ọzọ ozi ọma anyị dị mvụ nka m bụ Baịbụl na-eje nkwọ n'ezi ndị mmadụ ozi ọma ọ na-eme ya ivele maka na ọ chọrọ ka m bụrụ Baịbụl na-ezisa ozi ọma a na-asị ọ dị nwunye onye a sịla a na-asịlị ya na nwunye gị ka ọ bụ Baịbụl na-awagharị nkwọ ọya ka mma na ama ị mara ibe kwesịrị ihe eme n'ụlọ wee jebe n'ezi nwaanyị nke atọ ga-egwu ada Jizọs biko rapụ na ya ka o kwuo okwu ọ nọ n'uju ọkwa gị gbara akwụkwọ mgbe ị na-ekwu okwu ọ na-asarakwa gị okwu isi oke ka o kwụsị okwu nke ya ka anyị malaba ya etinye ebe dị nke rapịa okwuru ọzọ n'ala ya okwu onye ọ bụrụ na ọ nọ na agba kpakpakpakpa ya n'ọkwa ya provost karigo ya nwere ekwu na ekpego nke ya ya biko na unu aghọtebe na m maka na Baịbụl m na-agụ ume ka m mata na a carnal man cannot understand the things of spirit. Unu aghọtara ive nwanne akọwa ya unu aghọtara ive nna akọwa ya kọwala anyị na ihe aghọta ọsọ gbayalị m mana unu aghọtara ive nna akọwa ya n'iso Jizọs amaka oke kanaman bụ mmadụ ịnọ n'anụ arụ onye nọ n'anụ arụ ya ghọtara ive a na-eme na mmụọ ọ ga m aghọtara ive a na-eme ọnya bụ ebe o ji dụba m nwanne ya nwaanyị wee kwele ya vana bụ wee na-agba m mgba mmụọ na-agbakwulu Jizọs va na-akwatu m ka nsoluva biwe ndị ụwa mmụọ na-agbakwulu Jizọs agbakwulu ọkwa n'ebe anọ wee nwekwa n'ihe ọjọọ na-eme di m ana m emekwana ya mma kama na ụka anwa bụkwa n'ihe na-eseli m n'iwu ọ gụsịa na ka o si wee dị ndewo na ụmụada okwu adịghị n'okwu ikwuru ebe a ka abịakwanụ ka abịanụ ọra ndị ọma na-ene anyị ekenekwa m unu ọzọ ụmụada ekenekwa m unu na-anụgo n'ife o kwuru na nwaanyị osizikwa na Monday oje showers of blessing, Tuesday oje heaven on earth prayer ministry, Wednesday oje Holy Ghost assembly, Thursday oje miracle and power service, Friday oje salvation arena, Saturday oje fall down from heaven fire. Mbosu ụka na onwe ya o jekwakwa nke bụzi Sunday service. Ọ na-enetezigwe di enye anya mgbọ. Ọ na-esi n'ụwa apụ ọ na-aga di ya ekwuru n'ọnya na-egekwanụ ntị o na nwaanyị bụzi na di ya bụ Chukwuemeka pastọ bụrụ daadị alụ ntị m anụrọkwa nke ọfụ pastọ nwa afọ na anaka ndị Yoruba kpọọ isi na anaka ndị Hausa mana ọfụzie die ọkwụrụ ọtọ ka road safety. Chukwuemeka nọ ịdị sure na o nwere ibe na-eje between ya na pastọ anya itikwana m okwu n'ọnụ nọ ihe nụrụ ka m na-akọwara ọra tina m okwu n'ọnụ enwezi nke agbasi kpọrọ ya pụọ n'ezi jee jụọ ya na enwe ka ha na-agbasi atụ daalụnụ. So unu afụgoni ya nụ igechi ihe niile na nwaanyị kwuru ịnidoro ka mmadụ gwa gị na o tekwuzi ofe na ofe ote na-atọ Matiu
ọzọ ọkpa na ọ na-ada pita nwa amara ka esi wee gwụ ya onye na-amara ka esi gwụ ya na-ama ka esi wee nwaanyị zukwa enyi ike zukwa anyị ike wetuo onu okwu juru nkata ji ụkpa wetuo onu okwu juru nkata ji ụkpa mana mara amarụ na-ekpesi ikpe ebe a iwe pụọ n'ụwa ọgụ anyị ada gịra maka anya nji afụ gị ya nụ ndị ụka nwa bịa madam so unu afụgoni ya nụ ifu na akwa oyi na arụ sef ana m eneni ọ na-acha m Holy Ghost white white ka oyi nke Holy Ghost white ihe akọlọ Holy Ghost white na-acha so unu anụgoni ya nna anyị kwụrụ oke na ọtọ ka anyị tinye ọnụ n'okwu a Provost anụrụ m ife unu na-ekwu oji adịghị ebe a na-awụrụ ya ebe anyị riri nne okwu abụrụ ọsọ na ma ọ bụ chialedi bụ ka ntọ n'okwu na vice mon ya second mon ya anyị nọkwa general anyị nọgide gba biko ọnọsoro ka itinyekwa okwu ọnụ ka mkpokwu ekpokwu na ọ bụrụ chialedi ya na unu ya ekwusi mkpokwuzie ọnwa doziala adọrọ n'ọkpa ịma na uche na-abịa abịa na obiri ebi ada uru apụgo ụmụada ma a na-emma chialedi n'okwu nwaada ibe anyị kwuru a na-esikwa anya n'okwu a nwaada iwa na-agwakwana gị na ọ bụrụ ka esi eme dị na baịbụl na nke a na-akpọ Sera bụ lọdụ ka ọ na-akpọ di ya kedu ka isi wee rapụzi ya dị gị iya na-akpọ lọdụ na-efe maka na ọ dị gị bụ chi nke a bụ ịfụrụ anya abụrụ Jizọs wee sobezie Jizọs ọ dị gị ọbụgodị na pastọ gwọrọ gị eziokwu maka na akwụkwọ nsọ abụ kwukwuru na ayọn na-achapụ na ayọn mana ọ bụ ozi ka ihe eji wee rapụ dị gị iwee so ozie pastọ ụtụtụ Mọnde ị nọ n'ụlọ ụka Tuzdee ị nọ n'ụlọ ụka Wenezdee kedụzie ụmụ ara bụ Chineke nye gị ka ị neta anya ka ezi mgbe ihe eji neti n'ụlọ ụka ka ọ ya nọ ihe eji wulu dị gị ite zachaa ụlọ oficha ụlọ ọ bụkwa n'ibe a gbara anyị n'akwụkwọ nsọ ka ị na-emezi ọsọ ya na-eje ụka nwere onye ọzọ na-eje ụka ya netesi dị gị bifo iwe sobe pastọ yes o a na-ama nwa n'ụlọ wee jebe n'ezi gbam ọnwa ada ka ebo Provost onye ndị na-atakwa ya gaba ibe ọ na-agụ ya n'afịa ịchafụ ọ gị na-akpalụ nwaanyị n'ọnya ka ụmụada nwe ifuru ụlọ ibe nwa bụ udo ka anyị na-akpa yes o anyị na-egbu anyị asụrụ ka igbuo gị na nwanne ndị gị bịa rịpọtụ gị imetere ihe ya agba gị na imetere ihe kweta na imetere ihe ọ bụrụ ka esi eme ka isi wee mee ibe nwaanyị a kebe iwe dị stọp nwaanyị a na-ala ọnya na-ala nye ihe anyị na-ekwu bụ na emesị ihe adala ụmụada ahụ agba gị ka ihe esi wee jee dala di gị dị gị nụtarị gị bụ n'ọba kedu ebe bụ na pastọ abịara n'ọrụ gị dị gị na idubatara gị nye ka ihe asọpụrụ godi bifo pastọ akwụkwọ nsọ nke ịchọ iji pastọ gwọọ gị ka ị wee nara eskuz ọ bụrụ ka esi eme pastọ gwọrọ ya pastọ gwọrọ ya pastọ sigodi n'aka Chineke nna agwọ gị ọ gbasara gị na ihe amara odi gị nụkwara ibe anyị na-ekwu ọ ya ka anyị si ka anyị tụele gị ya biko zuo ike ka nnu ibe biko kwenye n'ochafụ emesi ya nye anyị ego nọrọ gị na chia biko gwa nwaanyị anyị apụọ m n'akụkụ ị n'idiro nwaanyị a n'akụkụ m ọgwa gị na-alafu nwaanyị ọnwa onye nwenyela aka ọbụla ga-ekwu okwu na-enweghị aka ebe ọzọ asụpụ m ịchafụ kwupịa ogegbe anya ọgụgụ anya nke m ka ihe ekpufuzi ekwu m okwu ebe a ihe ewere nwayọọ wee itoolu ị ga na-anụ ihe ị na-ekwu ayọ ka m ji bịa eziokwu nwaanyị agbara akwụkwọ
emetara ya mana onwe ebe m chọrọ ka m gwa unu okwu akwa na okwu dị na nwunye dị ekwu eji nwayọọ ọ na-ekwu okwu dị na nwunye maka na onye nwe onwe ya ọra nwe nnedo atabigoro nwaanyị jebela ụka ụtọ oven unu amara ka esi ebi ya n'ezinụlọ mana n'ime ife niile a na-aka akpụ a na-aka akpụkpa mana n'ime ife niile ka anyị jee na ya azụ unu ewebigo na iwe oke ka anyị na-eluo na nwaanyị a anya ka anyị nye solushọn ka ọ na-achị azụbe di ya nke nna sọpọtụrụ nke ọ na-aga m ọkpọ pastọ saa di ya abụzialị sọpọtụ ọba nchanụ kere ibi na nwezi ndị wepụrụ ewepụ ihe sọpọtụ ọba nchanụ onye na-ekwu okwu ebe anyị na-ekwukwu okwu na ọkwa nwaada ka anyị bụ nwaada na-akwụkwa n'eziokwu sọpọtụ anya ba ncha ọ bụ na o si nri sọpọtụ anya nye esi na nri binye di ya nya savisi bụ na edie na-aṅachi ọ na-eje ụka abụ nụrụ ụka ka amara ihe a ga-agwa nwaanyị dịka nwanne anyị gbagoli ya ka nwaanyị anaghị azụ n'elu ezinụlọ ya anya n'elu ụmụaka ya anya anyị nọzialị n'ijedu na-aga na ya nọ anyị nọdụ nya ka nsị gị na anyị na ya nọ idu na-agazi chelụnụ anyị na-adị obi ọzọ chelụnụ asị na okwu ga-akụrụ ọnụ bịa maịkị ka ije nọdụ ọ bụ na ị mara ibe ekwu nọdụ ndị mara ibe ba ekwu biko mmadụ ma na mma eche m na ịkala ịnọ n'azụ na-atụfeta okwu na-amụ ya ka iche bịa sekretarị rapụ oju ugo ka o kwuo okwu ka anyị mara ibe okwu oju ugo kwuo okwu enwere m okwu mmekwu ụmụada ma anụ mma ụmụada kacha anọ ịma na ibe anyị bụbụ ụmụada ụnụ akwụkwọ nwaanyị ele nji na-eni anya nwaanyị azụ dị azụ cha ịmanya nji si na azụrụ gị azụ ụtụtụ ịnọ n'ụlọ ụka Holy Ghost Fire and Prayer Ministry Tuesday ịnọ n'ụlọ ụka Anointing Service Wednesday ịnọ kedu taịm iji enwezi ele were asụ ọgọdụ dị iyi ka m jụọ gị ajụjụ kedu zi taịm ị nwere wee na-ewuru dị iyi ite nwaanyị makwa na-alụ ka ime n'ala Igbo ọkwa nwaada ka m buo mmekwufukwala ana ka nna na-abịa etigbukwa m ị na-anụkwa ibe m na-ekwu o wee bụrụ na ụmụ arụ ịmụtalụ inwe ezi taịm fụ ụmụ arụ everyday nọ n'ụlọ ụka nke bụ skul na oge ọbụla ishiziri na-atọzi pastọ dọkọta ijekọta prayer ministry jebe gwuo ma nke ekere pastọ Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday ịnọ n'ụlọ ụka enyi okwe nke enyo nwaanyị ike ekpochakwa anyị okwu ike ekwuche ekwu ibe ị na-eje n'ụlọ ụka eme abịakwa na another one iwe sị na pastọ gwọrọ ọya ya na pastọ bụzi Chukwu na-agwọ n'ọya wee gwọọ ọya nwaanyị enyo nke enyo biko ile nsị ka m gwa gị abụrụ ihe ọzọ na ọ bụkwa na m na-ekwuche na-eru uru okwu a na-agwa m eru uru okwu mana ọ ka m gwa gị ka o ji wee dị m n'obi ọ bụrụ na ị bụ ụmụ arọ nọ agbụ ahụ na apịa 24 latches na tebụl ka ya agbụ ya kpọpịacha agha anya kpọpịacha wuru use rịacha use mana anya ma n'imi so that ị na take care of your husband ịgbakwa na ajị dị ụkọ ele igwe makwana ibu agadi nwaanyị bebi na ọ bụrụ na anyị lakialụ nwaanyị ibe anyị asị aba ji ekwa alịghị anya kedu onye anụghị pastọ duru nwunye ọ na-abịa pastọ duru nwunye ọ na-abịa pastọ onye ihe pastọ na-etichi n'ụlọ ebe a bụ don't take care of your husband unu ekwekwe n'iwe chia lady my chia unu enwe n'iwe n'oyi karigo so pastọ gwa gị sị gị inetene di gị anya ngwa ka m jụọ gị ajụjụ ụmụaka gị jecha akwụkwọ nata like this kedu onye na-emeleba homework nke a bụ ịmara ya ibro nwaanyị a gịnị ya na-abụ n'azụ isolu nwaanyị ị ga-adanakwa n'ihu and odo ma anya na nwaanyị a na-alafu mana asị m ka obedugo m n'ọnụ otu ọra m ka chialedi anyị ma vice ma sekretarị gaba kwuo okwu ma kwuchezi okwu o nwekwe ka o ji wee dị m n'obi ọzọ mfụta m na-ekwu ụmụada biko ekenekwe m itiwala akụ oyibo nsogbe itiwala akụ oyibo
Ụmụada ka abịakwa ka abịa onye ahụ ọ nwere ezigbo okwu a na-adịrị ya n'okwu ahụ mgba na-ekwụtago gịnị a na-abarịgolu n'anwụ gịnị a na-abaghara n'anwụ ọba gị nke wee kwesị gị jụba ọ bụrụ na onye agha na-ejere ụka na-agagharị kedu ibe anyị ekwu maka na ọ na-eje ụka ọ na-ewuru di ite ka eji wee dị utie ndị na-ejere ụka na-ewuru di ite kedu ibe anyị ekwu